Kwemeka nwe izu ka ike n'olisa ahụ ka anyị gbaba na Chukwu n'onye ji Chukwu ji ibe ọma. Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji webili odezula. Kwemeka nwe izu ka ike n'olisa ahụ Ndị obodo ji ka anyị webili chekwube Chukwu onye ji Chukwu ji nnekwu ibe. Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji webili odezula obodo. Aya ụwa aya sinetọ Nkwemeka na mụ na-egwu na-enwe Ndị obodo ji webili odezula. Chief sinetọ ndị egwu ebili Ndị obodo ji webili filosofa ndị egwu ebili Nkwemeka bata. Ndị obodo ji webili odezula. Anụmụ mbọsị m na-ebido egwu ebili Ndị obodo ji webili mbọsị abụ ụmụ na-ebido egwu ibe na-esiri m ike. Ndị obodo ji webili odezula. Onye bụ egwu arọ na-abụ ndịtọ Ndị obodo ji webili nke wee bulu mma wee bulu egbe wee bịa nwee gbabọsọ nke gbanarị nke wee bido egwu n'isi. Ndị obodo ji webili odezula. Kwemeka nwe izu ka ike n'olisa Ndị obodo ji anyị gbaba na Chukwu onye ji Chukwu ji ibe ọma. Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji webili odezula. Ka anyị kpọba eze ndị anyị ji bili Ndị obodo ji webili ndị obodo ji wee bili ọkwa mva ka anyị na-akpọzi. Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji Ka anyị kpọba Ikechi ugbu a na Jemba na Ogidi Ndị obodo ji Ikemba na Ogidi o Ikemba na Ogidi Ndị obodo ji webili odezula. Ikechi Ejemba na Ike nke Ogidi Ndị obodo ji webili odezula. esiokwu na onye nwere ike nwere ibe ọma. Ndị obodo ji webili odezula. Anyị akpọba Chief Ejike Imokoimụ oke osisi na-agụlụ oke osisi agụlụ Ndị obodo ji oke webili osisi na-agụlụ nke ka anyị na-agụlụ. Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji webili odezula. Ọlụ m Chief Mrs. Louisa Ifeọma Ifeọma Iregbule m ọkwa nke ka anyị na-akpọ Ndị obodo ji webili odezula. Adaobi wa n'ọfọ Amaọka Ndị obodo ji webili Adadiọra mma anyanwụ ụtụtụ onye ọma. odezula obodo. The Executive Director Bell Investment Nigeria Limited Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji webili odezula. Chie Vincent Umekwenu nke onye ọma Odezula. Ọchịlọzụọ Ndị obodo ji webili odezula. Chairman Managing Director Ndị obodo ji webili Mbanefo Motors Nigeria Limited Ndị obodo ji webili odezula. gị na-anụ Madam Maria onye ọma Ndị obodo ji webili isi onye udo nke ka anyị na-akụle Ndị obodo ji webili odezula obodo. ọfụma. Ndị obodo ji webili odezula. Anyị akpọba Chief Ojike Imokoimụ Odezula obodo. oke osisi agụlụ Ndị obodo ji webili odezula. ọlụ m Chief Okechukwu Nnọrọka Webili odezula obodo. Ndị obodo ji webili odezula. anyị akpọba Chief Okechukwu Ndị obodo ji webili oke odezula. ezi ibe nke ka anyị na-akụle Ndị obodo ji webili odezula. ọranya elezewanụ n'ọgbụ Ndị obodo ji webili odezula. omelọra omelọra Ndị obodo ji webili odezula. omelọra omelọra n'ọgbụ Ndị obodo ji webili odezula. Chairman Managing Director Ndị obodo ji webili oke echi esi Nigeria Limited Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji webili odezula. ọlụ m Mike Ndụka na-adasienu Webili odezula. onye ọcha bịala ụwa n'oji Ndị obodo ji webili odezula. eselenu ego na-adasienu Ndị obodo ji webili odezula. ọkpụlisi izụlọ ọrụ ọnụ Ndị obodo ji webili esela oyim ibu ijele Ndị obodo ji webili odezula. Kwemeka nwe izu ka ike n'olisa Ndị obodo ji anyị gbaba na Chukwu onye ji Chukwu ji ibe ọma. Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji webili odezula. onye aka m uchi na-edu efogbo n'ogidi Webili odezula. Obinna nwe efogbo n'ogidi o Ndị obodo ji webili odezula. isi edu ndụ isi edu ndụ Ndị obodo ji webili odezula obodo. Ndị obodo ji webili odezula. Chairman Managing Director Ndị obodo ji webili Chido na odezula. Trading Company Ndị obodo ji webili odezula. Chido na Trading Company Ndị obodo ji webili odezula. eziokwu na onye nwere ike nwere ibe ọma. Ndị obodo ji webili odezula. ọlụ m Chukwu jekwela obi Ndị ma obodo ji ịmanụ webili odezula. Ugbebi nza dị na Abacha Ndị obodo ji webili odezula. obele nwa na-eme ọfụma Ndị obodo ji webili onye ọ ga-adịlị mma mmadụ ekwuchi ntị Ndị obodo ji webili odezula. ka ndị ebe ibe anyị ibe nwe obi na Ndị obodo ji nwunye webili odezula. Chief Sebastian ibe nwe obi Ndị obodo ji webili odezula. onye ọcha bịala ụwa n'oji Ndị obodo ji webili odezula. Chairman Managing Director Ndị obodo ji webili Ifesiri odezula. Nigeria Limited onye ọma. Ndị obodo ji webili odezula. omelọra omelọra Ndị obodo ji webili odezula. omelọra na mụnya niile Ndị obodo ji meli m webili nke m odezula. omelọra mụnya Ndị obodo ji webili odezula obodo. ebila ọfụma Ndị obodo ji webili odezula. anyị akpọba Ntoni aka na-egwu Ndị obodo ji webili adịla
asị n'ọrụ ukwu gị ka anyị na-atụle anyị akpọba Christopher Uganze na ụmụnya anyị akpọba Christopher Uganze na ụmụnya ibusu keneli ma akwụdola eze ochie Chairman Managing Director Unok Investment Limited Weli Mugendo Wangu Weli Mugendo Wangu Omoka Shewa Omoka Shewa Jento Yimo Nyangwaliki Olu Mabudu Waya na Nekubanyo Nyangwaliki Shibu Kennedy Wakese Nogidi Shio Poli Nogidi Jambo one of Iboland Anya Boba Chief Dr. Lufred the applicator no Joto Shio Wele no Joto Okafu Sojoto General President no Joto Progressive Chivani Okonkwo Okako Joto Agune Chemba one Chairman Managing Director Kilengo Nigeria Limited Tura Kribu Agune Chemba Nyamwaliki Weli Mu Christopher Okeke Nabo Sunshine Bo Sunshine She was first and most in Swabia She up to Torofu in Swabia Ezigbo Imo Nyocha Olu mi Emmanuel Nwamba Male Akumwata no kuni keka anyị na-akpọzi anyị akpọbi Emmanuel Odilinye nnekwu mmọnwụ ya n'ime gị juju na mụ na-ekwu na-eme Chibele Nzanda Nwidabo Ndabros Nigeria Limited iji mgbulugbulu na-aba Weli Muchibi irekwu onye eme irekwu n'okwu n'ike ka anyị na-akpọ Chibizikelu Nwamba amụ Chinyeligo na ọkụzụ nke ka anyị Small London Zikelu bụ nwanne anaghị ọba anaghị ọyịmụ enyikwa nwa na ọkụzụ nke ka anyị na-akpọ ọlụ ma oke nọrọ ụka Idobisu na Nnewi shiga anyị na-akpọzi Weli Musande Bechi na Mmụdị Ọka Ishala Mmụdị Ọka dị nsọ ndị dunu nkọbịa jide ebube CAC nwa mmụnya osisi na-amị ego na mmụnya niile osisi na-amị ego na mmụnya niile osisi na-amị ego na mmụnya n'oyi osisi na-amị ego na mmụnya niile oke osisi na-amị ego